ya wuru na ụlọ amaghị ugbu a mara gị na-eme enyi mana ebe enyi gị nwaanyị retiri gị ụlọ abụọ eji m nwaanyị karị 40 so amachana ebe ha retiri ụwa anụwụ ị nwere ike chee na gị na nwaanyị arị na mma ya wụ na iwe onye na-enye ya ego ya nụra gị ego ị nwere ike iwe onye nwere moto wụrụ ọbaman ya kpọọ gị akụmana aja ezere m agba nkwụ ọmụma ya nwụrụ aka ga-aga iwu baman iru ka ọzọ bịa Timoti kamgbe echi gị chefuo m iwu bank ya kpọhala gị sị send ara ya 50 before 20 minutes 50 abịa so the next one wụ nwoke ma eme and mgbe ọ ga-akpọkpọ gị webe after 6 John ịgbachie n'ahịa gị si ya mba ya sị gị oke lọ ga-abịa na ya wiwe onye na-enye ya servicing and ya nọ n'ụlọ gị ọ na-sleep over ya sleep over chiwo ya lewe gị na-achị gị filie na ịrụ ọrụ